Igbo mụrụ nze mmụọ ọzọ, anyị ekene unu dịka anyị nunu na-anọkwa ụbọchị Fraịde ọbụla ebe anyị na-ewetara unu akụkọ ifo nke anyị na-esi n'ime na-akụziri ụmụaka ihe ndị ha kwesịrị ịmụta dịka ọ dị n'omenala Igbo. Ụmụaka tata m ga-akọrọ unu akụkọ ifo ihe mere ọkụkụ ji abọ ala. Ihe mere ọkụkụ ji eme gịnị? Abọ ala. Kpụchanụ ntị unu n'ihi na ọ bịa n'isi njedebe onye ọbụla ga-agwa anyị ihe ọ mụtara n'akụkọ ifo a. Ụbọchị buru gboo, ụmụ anụ na-ebi n'udo. O wee ruo otu afọ, ụganị dakwasịrị ụmụ anụmanụ. Ha wee taa ụfụ, mesịa ihe wee dị mma. Ha wee mụta ihe n'afụfụ a ha tara. Ha wee kpọọ ọgbakọ n'ime onwe ha, wee sị na ihe mere ha mbụ ọ gaghị eme ha ọzọ. Ha wee kwuo sị na ha ga na-atụ ego ka e na-enye otu onye ka ọ na-ejide. Ọ ya bụ mgbe ọbụla ụganị dakwasịrị ha ka ha si na ya were gboo mkpa. E wee tụba aro wee sị kedu onye a ga-enye ego a ka ọ na-ejide, onye kwesịrị ntụkwasị obi. Ọtụtụ wee nyebe na-atụ aka na-asị ka enye ha, ụfọdụ asị ka enye onye a, ụfọdụ asị ka enye onye a. Na mbụ ebu ụzọ sị ka enye mbe. Ọkwụnụ ma mbe? Asị ka enye mbe, mana ụfọdụ si mba na ha agaghị enye mbe n'ihi na mbe dị oke aghụghọ, na o nwere ike mgbe a ga-asị ya weta ego a akụkọ abaa n'ime ya. Ha wee sị na ha agaghị enye ya mbe. Ha wee sị kedu onye ọzọ a ga-enye ya, asị ka enye ya edi. Mana imirikiti ụmụ anụ bidoro tamube wee sị na ha agaghị enye edi ego ha ka o jidere ha, na o nwere ike edi nọrọ n'ụra onye ọzọ abịa zuru ego ha. Ha sị na amanye edi. E wee sịzie kedu onye ọzọ a ga-enye ego a ga na-ejidere ha. E wee sị ka enye ya agụ. Ụfọdụ ụmụ anụmanụ kwetere, ndị bụ enyi agụ kwetere, mana ndị ọzọ si na ha agaghị ekwete ka enye ya agụ n'ihi na uru mgbe a ga-asị agụ ya nye ha ego ha, agụ nwere ike gosi ha na ọnyanwa karịsị. Akpacha anya ọ tagbuo ụfọdụ n'ime ha. E wee sị ebe ọ bụ na ọ dịgo otu a, kedu ihe ha ga-emezi? Ha ga-anọ n'afụfụ ebe ha ga-atụkọta ego, ọ bụrụzi onye a ga-enye ya bụ nsogbu. Oge a na-ekwu ihe a, ọkụkọ wee makapụta wee mee ngala si na ọnyanwa ka a ga-enye ya, na onweghị onye ọbụla ka ya wee mara ihe n'obodo ụmụ anụmanụ. E wee sị ọkụkọ kedu ka o esi wee debe ego a. Ọkụkọ bidoro na-etu ọnụ. Ụfọdụ ụmụ anụmanụ na-ayọ ya sị ya etuzi n'ọnụ, ya kotuo aka ya. E wee sị oke ebe ọ bụ na enweghị onye ọzọ ahụrụ a ga-enye ego a, ka enyezie ya ọkụkọ, n'ihi na ha mara na ha karịrị ọkụkọ. Ọkụkọ agaghị efe n'elu, ọ gakwa na-agba ọsọ naanị. E nwere anụ ndị ga-ejide ya ma ọ gba ọsọ naanị, nwee ndị ga-ejide ya ma o fee n'elu. E wee nye ọkụkọ ego a. Atụkọtasị ego enye ọkụkọ. Ọkụkọ wee baa n'ime oke ọhịa ebe mmadụ agaghị ama ụkwa na ya ga ebe a, wee gwuo ana wee nie ego a. Ihe a ka ọkụkọ na-eme ụbọchị a na-aga. O were otu ụbọchị ihe a wee wute mbe n'ihi na ọ bụghị ya ka e nyere ego a. Mbe wee nwee anya ụfụ wee chọọ otu ọ ga-esi wee zuru ego a. Ọ maghị. O wee chebiri ọkụkọ otu ụbọchị wee sị ebe ọkụkọ na-eme ọnụ na ọ ga-egosi ya ihe o ji wee bụrụ mbe. O wee chebiri ọkụkọ otu ụbọchị n'abalị atụkọtasịrị ego wee nye ọkụkọ. O wee jee wee kporo ntu wee wee n'akpa ego ahụ ọkụkọ ya ebu wee pụ. Ọkụkọ amaghị. O wee luo n'abalị, ọkụkọ wee kuru akpa ego ahụ wee pụọ. Mana ka ọ na-aga bụ ọkụkọ, ọ maghị na ntu ahụ dupụrụ akpa ego ahụ wee na-ada ofu na-ada gaa na orugo ebe oke ọhịa ọ na-enye ego a. O wee na-esie ya
wee naba o wee pụta n'ụtụtụ echi chifo mbe wee soro ntu ahụ wee na-aga soro ntu a wee gagide wee ruo n'oke ọhịa ebe ahụ ọkụkọ nere ego a wee bọọ ya wee bukọrọ ego niile ahụ na-abịa ngwa ngwa ọ na-eru n'ụlọ ọ kpọrọ onye na-akụ ekwe n'obodo si ya sị kụọ ekwe ka ndị mmadụ pụta ka ụmụ anụmanụ pụta na nyanwa bụ mbe chọrọ iwere ego nke ya na ọ nwee mkpa dakwasịrị ya ka o wee gboo mkpa wee kụọ ekwe ụmụ anụmanụ wee pụta wee sị ọkụkọ ya je bupụta ego ahụ na mbe chọrọ iwere nke ya ọkụkọ wee gwa ha sị na chi ejigo ha chere echi ka o je ka o bupụta ya mbe wee sị na ya ga-eche mana mgbe chi foro ọkụkọ jere ebe ahụ ọ fụkwaghị ego a ọkụkọ wee bee tikpu n'oke olu gbakwuru ụmụnne ya yọọ ha sị ha nekwa ihe na-emenụ na ha nye obere oge ka o nwee ike wee jee mara ụka ya na ego a esi wee mee mgbe ahụ ka mbe ji wee pụta wee mụba ọkụkọ ahụ wee na-asị ya nakwa ọ na-eme ngala na-eme mpako na onweghị anụ ọbụla ka ya wee mara ihe maọbụ wee ka ya wee nwee uche na ya mee ngwa ngwa nye ya ego ya na ọ chọrọ iji ya wee gbuo mkpa ihe a ka emegidere o wee daa anya ewee fụ na ọkụkọ ama nwepụtanwuzi ego ụmụ anụmanụ ewee chụba ya n'obodo mana ihe kasị wee wute ọkụkọ abụghị na ego funarị ya kata mana ọ bụ ajọ aha o butere ya ihe a mere ọkụkọ wee gbapụ n'obodo mana ọ gbapụsịrị ebe ahụ ọ gbagara ama gbakwara eje ebe ahụ wee dunata ọkụkọ si ya na iwu bụ na ọ ga-enye ụmụ anụmanụ ego ha ọkụkọ wee ke na-achọ ego ahụ ọ ya kpatara tata ebe ọbụla ịfụrụ ọkụkọ ọ na-abọghasị anyị ọ ka na-achọ ego a ụmụ anụmanụ bunyere ya kemgbe a nyenwa ka ọ ka na-achọ wee ruo taa ọ bụ nke a mere ọkụkọ ji abọghasị ana wee ruo tata ndewo na ụmụaka Ndewo Maazị Chinwatakwaku. Dịka akụkọ ifo a bịagoro n'isi njedebe ọ ga-amasị m ka otu onye were igwe okwu gwa anyị ihe ọ mụtara ọ bụrụ na ị kwụrụ ọtọ ị gwa anyị aha gị gwa anyị afọ ole ị dị wee gwa anyị ihe ị mụtara na ya bụ akụkọ ifo ngwa gwanye na ya igwe okwu. Ndewo ụmụaka ibe m. Ndewo. Aha m bụ Makwuo. Adị m afọ iri na abụọ. Ihe m mụtara n'akụkọ ifo a bụ na ọ dịrọ m eme ngala nọọ ngala ọkụkọ mere ka o ji tụfuo ego ndị obodo nyere ya. Daalụ. Daalụ. Kwọrọ na ya aka. Onye ọzọ kedu onye? Gwanye ya igwe okwu. Nye ya igwe okwu. Ndewo ụmụaka ibe m. Ndewo. Aha m bụ Okeke Chimamanda. Adị m ahọ 12. Wenyite unu gị. Aha m bụ Okeke Chimamanda. Adị m ahọ 12. Ihe m mụtara bụ na ọ dịrọ mma izu ori ka mbe si wee zuo ego onye ọkụkọ ka o dobelu ụmụ anụmanụ. Ndewo. Ndewo. Kwọrọ na ya aka. Ụmụaka ndewo no. Ndewo Maazị Chinwatakwaku. Dịka akụkọ ifo nke tata bịara n'isi njedebe unu enyego anyị ihe mmụta dị na ya. Ngala adịghị mma mpako ọ bụ mpako ọkụkọ mere mbe ji wee maa imi naanị wee zuo ego enyere ya ka edebere ụmụ anụmanụ. Ihe mmụta dị na ya bụ na ngala adịghị mma ọzọkwa bụ na izu ohi adịghị mma maka na mbe zuru ego enyere ọkụkọ ka ọ debere ụmụ anụmanụ ọkwa na eziokwu. Igbo mụrụ nze m ọzọ anyị na-asụ unu daalụ n'ebe a ka anyị na-eweta n'isi njedebe na-agba nke tata n'oge akụkọ ifo ebe anyị na ụmụaka na-anọ. Cheta na anyị na gị na-anọkwa ụbọchị Fraịde ọbụla ma ọ bụrụ na ọ kwụọ elekere 5 nke uhuruchi wee na-ayọ gị ka ibinyere anyị aka na follow na Facebook jekwa na YouTube ka ibinyere anyị aka na subscribe metụ aka na mgbịrịgba ahụ ka ọ na-akụ ọ ya bụ mgbe ọbụla anyị gbagotere n'ikuku ka ị nwee ike wee sonye anyị. Ndị be anyị ka emesịanụ.